ichie onye umuchu nọ n'ụlọ ụka ebe a na-enye kịta aka ụfọdụ enwezighị aka o nwekwara ndị akụjisiri mana ndị ahụ achọghị ime ihe aka na-achọ ya achọ ifugo ndụ ọ dị ebe ahụ because the vacation ya bịa ihe a ga-ekwuzi na ọmụnwa na-eme alụsị na-egbu ha kwetago because ha na even m na-agba afa ha na-ekwu na mbọsị ha ga-eme ndị a ihe na onwe onye ga-ahụ ebe ahụ even na ha si na mmiri nọ n'elu mmiri ka ha rụrụ ụlọ alụsị si nọ n'elu mmiri ka ha rụrụ ụlọ na ha ga-egosi ha ihe duto anya na ha ala Pọl and ị gaghị ejekwa ụdị okwu ahụ ebe ha jụrụ ekwensu na ọrụ ya niile so mgbachi ha nkịtị oke ọha ndụ mfụrụ na-eri ihe dị na mmụọ a na-evu anagworo ụkpa na-ebunata ihe 1968 na-ebunata ntara nke ma ji ma ego ma anụ ma ihe na anụ adị akọ na be ha ọya ka a meziri ha na-eme ihe a nekọta anya nekọta ike gwụ m abụ m otu onye and akwụkwọ m ogbenye ha nwawo bastard emelinia mana nweghị ha kpa ha agwa ka mmadụ biko dutu ihe anyị na-achọ ịga n'ihu anyị were ichie na ị ga-abịa ihe aka m apụgori kamgbe ere ichie na ị ga-abịa sere ihe a mee m interview ọ kwere ya ka anyị ji na onwe ihe ọzọ balabashie ụmụnna dị ya na-amanye elu aka nnukwu mmadụ ka biko ibe anyị na-eri kịta ka anyị mara ụwọ enwere ibe kwesịrị ime before ejebe ịtụba aka gwa m nke ahụ nke ịwagolo bụ ọjị n'ime ka esi eme asa aka ji ọrụ biko ụmụ mmụọ dịka m na-agwaba ụnụ na nwere ebe a ga-eme na onye obi na-egbu na-atara ọha ahụhụ ọ bụghị na-akọ ụnụ ha ebupụrụ ụnụ buje n'ụlọ ụka kụjichaa ụnụ ma aka ma ọkpa o sikwa ha ezinụlọ a n'aka o sighi m n'aka anya ụnụ ka anya m ntị ụnụ ka nke m uche ụnụ karịrị nke m nọọ ndị ahụ kwa okwukwe na-egbu ka mmanya mere ihe niile ọkwa ebe ahụ ka unu ga-eje o wee bụrụ onye obi na-egbu a ndị ka m kwuru na mbụ na onye ebu na-egbu na-atara ọha ahụ a sị na unu jekwuru onye ahụ na Germany onye ahụ unu jekwuru na Germany were gwa ya ọ nọkwa m ihe a na-eme biko one ọha na ya mee mmemme dị n'isi unu n'ime oge a ana m agba unu kwa ahụ ejide ihe m niile kụrụ isi chichicha mebisichaa mkpe ikpe ahụ ịnọ onweghị onye tisiri m kpụọ isi n'iko na-eru a na-agwụ anụ na-ebute nkwụ elu enwere mme ego anụ ịkwaliri m almost $1 million na-ekpe ikpe ewere maka ụka sị ịhụhụ onye gịnị ewere maka ụka ekpeghị ya ekpe mmechara no asị ihe a na-ata ntị agwụ na ntị ama ezu ike biko o wee bụrụ onye unu jekwu na Germany si n'ọnụ bịakwutere ya na traditional Nwokedi ọ sị na ya ga-eme mmemme na agaghị akpọzi unu ekwusigo na unu jere ebe a gwa ya nọ
ya mere unu mmemme kpọọ unu Udoakwukwa Nkwo Agu. N'obodo a na-azụ ahịa n'atọ, azụ ahụ ụzọ, azụ eke ama, zụọ Nkwo Agu, azụ ahụ ụzọ, azụọ Nkwo Agu, zụọ eke ama. Nkwo Agu ahụ wụ Nkwo Agu Udoakwukwa. Udoakwukwa awụkwara ndị ji aka ji ọfọ ya wụ from Amaba kindred. Mana ọmụnwa ka o chere n'ime oge a ejikwa m aka m were kama ihe m na-ahụ na ihe na-eme m ka m ji maka ya wee je kpocha tụgbuoro ya ezigbo ego kpochacha wee nwee ike na-awapụ ọjị n'ebe ụnụ nọ. Biko nụ lekwana mkpa abụ m ajị adịghị ya. Anọ m ya dụrụ nwoke mma, dụrụ nwaanyị mma, dụrụ nwata, dụrụ okenye, dụrụ okoro, dụrụ nze, dụrụ idi, dụrụ zuke. Mana ọcha ka ọ ga-eme m ọdachi ama ekwe. Ọcha ka ọ ga-eme ụnụ ọdachi aga m ekwe. Ọdachi ama ekwe. Ka ụnụ si nọ bụrụ ụnụ dụba anyị nọ, mana a na-achọkwa ya na-achọ. A na-achọ ya na-achọ. Enweghị ihe m nwere ike ikwu. Ebe ụnụ nyekwa anụ ọgụgụ n'aka ndị mere ụnụ ihe ọjọọ. Ekwe na onwe ihe nwe one ihe. Ya Nwokedi sị na a ga-eme mmemme n'isi ụnụ na Ogbuefi Udoakwukwa. Ọ ya Nwokedi, traditional Nwokedi, ọ sị ya na-agba mbọ niile o weta n'ego ibe na a na-ego kọnọta ibe si ka emee mmemme na aga mgbe a ga-ahapụ emefe enume ebe ana eme enume ana na a ga-eme mmemme n'isi ụnụ na agaghị akpọzi ekwusigo. Unu mere complain kere ibe eji hapụzi aha ụnụ na-akpọ ekwusigo na a na-eme ya a ga-akpọ ya Udoakwukwa Nkwo Agu. Udoakwukwa Nkwo Agu ọzara Isuofia. Biko nwee na-asụ ụnụ biko na onye a na-eche abịana wee na-asụ ụnụ biko Ogbuefi abụghị Udoakwukwa, abụghị ngene ogbu onye mbọsị ndụ na-arụgbu ya kama ihe na-ebe a wụ onye eze udo na okpo na ndị agha ya anọ eziokwu na ngene. Biko asị m ụnụ biko onwekwa nke mma ihe mma wụ ka onye metere ya werekwa isi eburu. Izu niile ahụ gbara megide ụnụ ezinụlọ ha ka ọ ya adị ọ gaghị adị ebe a. Wee na-asị m na ụnụ ga-adịgide. Ijiji si n'ọ ịkpa asị ka eji akpọ ya ijiji. Ezigbo aha ya wụ anya nọrọ ọgụ. Ọkwa nzu ka mma bụrụ wee na-asụ ụnụ na-ekwe na ọjị n'ụbọchị taa ka ụnụ kwadoro anyị ọnọdụ a. Biko dubenu traditional Nwokedi ogologo ndụ akụ na ụba ibe nriju ọhụụ ije ọma n'isi n'otu n'otu. Ọ ga-amụta ozuzu eke mụta ozuzu ya ma zụchachacha ha n'ogo ebe ụlọ akwụkwọ jedebe. Ebe ọ nechara anya sị o rie ya milion rie ya thousands menye na nsogbu na a ga-eme mmemme n'isi ụnụ na 20 ka ọ ga-awụ ụnụ niile ọkwa girigiri wu ugwu eze ụnụ bịa ụnụ anọ okirikiri. Jekwenụ ndị agha anọghị ebe a sokwenụ gbaa ọhụha so ụnụ gbaa ọhụha maka ha. Onwe ihe mma wụ nara nye mmụọ. Anọrọ m onwe m ụnụ na-akpọ m na-ajụ gị na-eme m ihe na isi m mkpọ isiokwu ebie m aka n'isiokwu wee sị na ọgwụgwụ Udoakụrụ abụọ. Nwesa biko ebe m bụ ọgbanje ịchaka ọgbanje ogwu biko lenenụ m anya na ejighị m aka mbụ ihe mma ka ọ dị mma. A sị m ọ ga-adịkwara nwoke mma, dụrụ nwaanyị mma, dụrụ nwata, dụrụ okenye, dụrụ okoro, dụrụ nze, dụrụ idi, dụrụ suke, dụrụ ada, dụrụ inye ma ọnụ. Onwe onye anyị na-echere ihe ọjọọ kama onye chebezikwela anyị ya werekwa anazere mmiri. Wee na-asị biko onye bịara abịa nkwa ijiri bịa ọnọdụ ijiri bịa echiche ijiri bịa mmụọ ijiri bịa ị ga-anarụkwe n'udo. Onwe ihe ga-eme gị. Biko ngịbe niile anyị kọrọ n'ata ụtụtụ a
biko ya wụrụ ihe egwuregwu nwe ihe ga-eme gị kama onye ọ na-eme omume na-ebe obube biko wee na-asị biko ọ ga-abalị wee na-asị ụmụ mmụọ biko na-ekwe na ọjị ihe niile a na-eme traditional Nwokedi ibe nna ya n'isi ewe ogologo ndụ na ahụ isi ike ọ ga-anọ ka nka ọ ga-enwe ezigbo ego ọ ga-adị ezigbo ndụ doka nka ka ibe ya mma wee nwee ike kpocha ala Isuofia maka na ezuo oke dị mma nwere onye ji achị ikpe ọjị akwụkwana ọjị ikenga ka ịwa ọjị ikenga wee sị biko unu ga-ewere n'ile ọjị n'otu n'otu emechaa ihe a ya dị mma emechaa ya dị mma asịkwa m unu biko ezumezu zukwenu takwa n'ogbe taa n'ile ọjị anyị nwa taa n'ibe taa n'agịrị ka ọ zụọ arụ zụọ mkpụrụ obi maka na asị obodo enweghị ihe eji maraba n'obodo ahụ bịara abịa anyị abịaghị abịa ihe a ka eji mara anyị nwa bụ ndị izi bi n'obodo a ihe a bụ ihe eji mara anyị asị na ọwụ na iwe ekwensu ana m efe gị asị na iwe ekwensu ana m efe gị asị na iwe ekwensu ana m efe gị asị na iwe ekwensu ana m efe gị maka anyị jene m ụka wee hụ na ha nwa na-efekwu ekwensu nwe ihe adịghị ebe ahụ mgbe ndụ na ụmụazị abịa sị m sekpụrụ a na ebe a kpee ekpere ibe a tụrụ atụ ka ọwụ nke na-ekawudo nke karịa nke mawuru nke a maka enwere ndị eji simenti wee rụ nke a niile wu ugwu na ọjị ngwu na ọjị ma ọ bụ ebenebe ma ọ bụ nke ọzọ so ibe m ji laiki ya bụ na ọ ihe dị na anaba anyị ka ejiri mee ndị a mana ndị anyị na-agba anyị sekpụrụ a na wo simenti ka ejiri kpue nwe iwe ọka nke a mma nwee na-ekene gị si na ọ ga-abalị gị hazi ụkwụ iji bịa ebe a nke ị ga-eji na ya karịrị ya ịbịa ya akpata agụrụ ya ịbịa ya amụta zụọ ee obi ị na-ejegharị n'ụmụ ihe a ọnọdụ gị ji eru ụlọ maka na ị gaghị emekata duhie ụmụazị maka ihe asụba na ibe a niile na aga apụcha na e nwere ike ama ama onye obodo ewu mana ihe ịpụta n'ihe a erighekwa na ụmụazị ka ndụ gị wee too ogologo wee na-asị ndị abụọ anya biko tanụ otu onye si na ụkwa ụkwasị otu ahụ na anya ya so nwe ihe ọzọ ka m nwee ike full side ka anụ tụọ obere from you nna anyị ekene ọzọkwa wesị gị na ofe ịgọrọ ya adịkwana ka o si dị biko ka mara afa gị na iwe a na-etu ọ mụ nwawo Chimaluoke Nwafọ Okonkwo mana mgbe a mụrụ m ejere m ụka amụrụ m maka ịsaf mas ihe abara m mgbe ndị m na nna m bujere m n'ụlọ ụka na-amaghị amahụ bụ Rafael Nwafọ Okonkwo Rafael Chimaluoke Nwafọ Okonkwo o wee bụrụ na emechazịra izu gbaghara udo mfu ihe na-eme m nụ wee jụwa ese alụsị a na ebe ọmụnwa si na-ekwusi ihe n'etiti mbala ekwuzigo soro ya wee baa n'ime mana ana m evutere m agadi nwoke na-eme ya mgbe ahụ oche na-asị ekekwana ibe iji kpọọ m kwa mgbe onye ụka ọnụrụ ihe m kwuru anụghị ihe m kwuru mana o mechara nne ha eso m nne ọnanaghị eso m ma na-agbanaghị mbọ na-ame mana ihe ka m eji ikwe na onye ụka na-ekwu okwu asị nya asị maka na anụrụ m onwe m ibe na-ahụ ibe na nrọ na-ahụ ibe na nrọ na-ekwu okwu ya kachie ntị ibe ahụ na-emeneghị m kachie ntị na-eme mkpọ isi onu ma na-agbakwo arụ ọkụ isi ọwụwa na-ajụ gị nnawa ihe onye na-abụ m ogbenye onye na nkwere onye ka m na-akọrọ onye ga-enye m na nsa mana emekọchara sikwa n'akụkụ site na njegharị na inweta ịjụ ese wee sị ya chọpụta ihe na-eme m bụ nwa na Udoakwukwa bụrụ aka ji ọfọrọ eze mmụọ ya ogwugwu Udoakwukwa abụọ abụ nwa dị a na ebe ahụ ama na ọ na-esokwu m so ya meziri m isi m ji dị otu a na-ajụzi ese ụtụ ego ọ na-eri m
ọsụ m nọ ya mere na m achọghị ịma ya na nne m mụrụ m jụ na ma bụrụ onye isi ụka jụ na anya agaghị hara m dada onye megbuo onwe m ọkakwa mma na m ji nwaanyị gbachie nkịtị ka mma na ndụ m ọya hụrụ m mana ka ahụ m ekene Chukwu na ndụ wee ruo tata anọ m kịta 70 years 70 years anwụba kịta anwụchughị m anwụchu n'agbanyeghị ihe ụwa na-eme m akwarisiri ihe m niile maka izu ọjọọ na-ekwughị eziokwu mkpe ya ahụ ịnọ a na-evute kula na-evute nkwuenu mnwa nwere ihe ego njije vute kula vute nkwuenu ndayikwa ya o kama ebinisowe onye kpụ atụrụ nwee nke mma adị m echere mmadụ echiche ọjọọ biko ana m ayọ ụmụ mmụọ 28 na mpịtị ya ekwe eje n'ije ma ndidi ka ọnwụ ma chịkwụ unu ga-enwe aṅụrị akpere nna ekpewu traditional Nwokedi ibe ọ chọrọ n'ụwa ọ ga-enwe ya ụwa asaa ụwa asatọ ndụ nka ahụike ọganihu mpụta akụ ebe ahụ ọ na-arụ ọrụ na German ya na mmadụ ama enwe okwu ọ ga-aka ibe ya ọ na-arụ ụlọ elu ọ ya ame onweghị ihe ọ gaghị eme n'ụwa ọ bịa ya amụta nwa zụọ nwa nke ọ sị ibe na-eme n'ụwa bụ ụfọdụ achọghị ikwu eziokwu mana ya ọkwa eziokwu na-achị mana ụfọdụ achọghị ikwu mana m nwa na onwe m ji ekwu nwụọ n'eziokwu nweghị obi agaghị egbu m mkpụrụ onye kụrụ ọhọrọ ya na mmụọ dịka gị a na-achọ ị na-achọ na-akụjisichaa ya sị m na-ekwe nsu mana ị na-eri nri chijie ịlaba nwaanyị ijikwuru nwunye gị laa ya nwa mgbe nọ n'oke ebi ukwu na-abụ na okorobịa eskimo ka m na-aza mechaa baikọt ya ka m barị n'ọdụ a zaa mbara gbachie mana ha ncha niile by the way agaghị m azazi ya ibe ogwugwu si na nje aza bụ ịchaka ọgbanje ogwugwu ana m ele ọgwụ n'ahịa a sị m mebe ọgwụ abịa nne jee na m ahịa niile dị n'obodo a okirikiri iwe a gwara m na m ga-ejezi orie ka ụwa wee ndị mmadụ hụ ma ọ dị sọpraịz orie ka m ji evu ọgwụ jee ikpeazụ a jele nkwu ụmụ nze ka m si nata mbọsị a ị na-akpọ na fonu nkwu ụmụ nze ka m nọ letakwa n'ezigbo ego natakwa ọ mmụọ na-achịgharị mmadụ mmụọ na-achị mmadụ anaghị achịgharị onwe mmụọ na-enye m nsogbu ibe a gwara m mee ka m na-eme biko thank you very much anyị kenekweghị maka taịm iwepụta wee gweta anyị okwu ewesị gị na ọ ga-agazi dịka isi wee wa na ọjị wee gọọ n'ọfọ maka okenye ka ebu thank you very much sir ọsọ nta ka isi na owele nchi maka ọ ka nwee ọtụtụ ibe aka anyị na-ekwu ememere ụzọ echiche ọma banyere ọdụmma ka be ha ga-adị ana m ekene ụnụ ndị achọghị iwu ohu na ana nna ha ndị nwere mmasị n'ikwu eziokwu na ikpe ziri ezi ndị ahụhụ ndị bịara ịhụ ụgha ndị achọghị ndị chọrọ ikwu eziokwu na ikpe ziri ezi ọwụ ndị ndufudu nchọ ndị ufu aja na-anọ adasasịghị n'aka ha maka o nwere onye dị ndụ ufi aja na-anọ dasasị ya n'aka ya ọsị ya dị ndụ na-eri nri na-alacha aka ana m ekene ụnụ ndị chọrọ ka ọdụmma dịrị na ezinụlọ ọbụla duru na mmụọ dị na be nna ha ndị akpọghị mmụọ dị na be nna ha ma ọdịnala dị na be nna ha ekwensu ana m ekene ụnụ biko na ana m ayọ onye bịara abịa na-eme m interview asị m ndọgụ ndụ ezinụlọ gị ụkwụ ijiri bịa nke ihe eji na ya aka nka Obinna so agba mbọ ka ebe a ya adị na mmemme a na-eme asị m ndụ ga-ezugu na ezinụlọ gị mụ nwa na-akpọcha ebe a kwanụ na-asị mmụọ na-ekwe ọkwanụ ka ọ dịrị gị mma ka m ji ya bịa ebe a maka anọrọ m onwe m na-enye m nsogbu n'ụdị kwụrụ ụdị ahụ mgbu m wee bataba ebe a onye na-ahụrụ na m na-abata ebe a na-achụ m na-egbu onwe ya abịa m bịakwa ebe a ka m nọrọ ebe a gbuo nwoke ma ọ gbuo nwaanyị ma ọ gbuo nwata ma ọ gbuo okenye ma ọ gbuo okoro ma ọ gbuo nze ma ọ dị gbuo idi ma ọ gbuo usu uke na mmegide kama ọchụje m ji adagbu ihe mma bụ ka m mee ihe uhie asị m mee dịka na mmụọ na-asị m mee
awere nye n'ike awurukwuo n'ike asị nke a na mmemme aka ama m ego na na-eto dibịa na-abịa na mmụọ agba afa onda mos na ihe edebegodo 15,000 awụzi nkwenu ọwụghị ọjị ọwụghị mmanya lọd mmanya ike lọd wee na-asị biko traditional Nwokedi ana m na-akpụ ya n'ọnụ mgbe dum ozuo ka ya na ịbụọ ma ọ ịtọ ma ọ ịnọ na Isuofia ma ọ na Akụrụ obodo a ya wuru ibe mmụọ ebigbọ wee na-asị biko otu ịnụ si ibu ha n'ụbọchị tata were nọ mmemme a na-eme na be gị na 28 ụkwa traditional Nwokedi ọkwa ya na-agba mbọ ya ọ si orie 8,000 rie million anyị ame nkụja nwee sị na Chineke ga-edube ya ogologo ndụ ahụike ibe iju ọhụụ ọganihu ọ ga-anọcha na German bụrụ ego bụrụ akụ bụrụ akwụkwọ onye m na ọ na-edekọnata ụmụ ihe nwatite oge ọbiribe ya anyị je n'ebe ahụ wafọ ọjị nye mụ na onye tupu mee bele kpọpụtakwuola anyị onye ofu ụmụnna ya bụ okenye ọbịa wa ọjị ịhụ na mmụọ kwadoro ihe a na-eme wee na-ekele wee na-asị na ndụ ya dịrị ya ọnụgụ ụkwa dị n'ụka mgbede mbọsị a ga-egbu awọ ka ekewe ya ekewe. Thank you very much, sir. Anyị nọ kịta na Udoakwukwa Nkwo Agu Isuofia. Ọ na aka anyị nọ kịta Nkwo Agu Isuofia. Onye anyị na-akwuchi kịta bụ Akajiọfọ Udoakwukwa Nkwo Alusi. Ọdịnala nọmba 1 n'Isuofia na-ekwu okwu mmụọ nje nwaanyị Isuo anụ kalabria na akwaje eri otu ya ka m ji nwa ụzọ bịa ka m hụ mmụọ ọdịnala dụbarugbo mmụọ nwedebe wiro ihe bụ mbọchị afọ gboo mbọchị nkwọ ọdịnala gaje makụmakụ kwamgbe unu narị a n'obi ọcha unu narị a n'obi ọcha onye na-asị biko na ya na ana n'ihe a na-emekwa n'ihe awụka ọnwa nke anyị ka anyị ga-eme anya ihe eme nke ọma o wee bụrụ na asị ụbọchị tata ya mara ụnụ mma unu mekwa ka nke ịmarị ya mma wee sị na ọ ya akụta akụkụta ihe nwe unu ga-akwara ya ụzọ mee ka ihe niile o metara aka bụ sọ mma unu ga-enyekwa ya nwa ya nweta ihe nne ụkwa ụmụ ya mụrụ ọkụ n'ụlọ ezigbo nwaanyị ka unu ga-enye ya nwaanyị ya na-anabụ ga na-eji atụ alụ tikwa unu ihe aka n'ime aka ekpe ka ihe o metara aka ka ọ bụrụ ya ihe ọma nwadịọkpara dị ike ọgụ nna ya ahụrụ ịkpa awa ji n'ọkụ dịkwa mma biko o jikwa mma ahụhụ obi ọcha nara anya ga ihe mmiri ya nọ udo ka anyị wee nwee ike tụọ egwu sọ nsọ kwuo eziokwu kpe ikpe ziri ezi na onye enwekwaghị ihe ọ na-atụ egwu ga-ekpọ ndị na-eso n'azụ. The deity Ogbuefi Alusi Udoakwukwa Nkwo Agu is said to have existed over thousands of years, which assumes splendor, glory, and power. Many ascribe to this deity as very powerful in healing of all kinds, protections among others, dated far before 1901.
Although the traditional chief priest in charge of the deity said that the usual festive period is around the month of towards the end of the year period, which is around November. However, a grateful heart, the person of Traditional Nwokedi, made provisions that Udoakwukwa be given a great ceremony. Accordingly, the event became a successful one in honor of the deity. Traditional Nwokedi, who is known for his vocal and pronounced support for the revival of the Igbo traditions and culture, a prolific social media maestro, speaking loudly for this purpose, he is a frontliner in the promotion of Igbo ancient traditions and worship system. Nkwachu Isuofia. Otega Marine. Ekene. Traditional Nwokedi tilaka wee kwado wee si na omenala Igbo ya dị ọnya ka a na-eme taa. Nnukwu mmọnwụ nwayọkwa
chorus of prayers from the attendees, masquerades, went to the spirit for the blessings of God on Chief Traditional Nwokedi. Prayers for long life, success, and breakthrough were made extensively for him. Accordingly, the traditional festivals, ceremonies of the ancient Igbo worship traditions have been on the rise in terms of entertainment. Thus, people of all ages from the Isuofia town, other neighboring towns, have gathered to witness this epoch-making event. A special traditional dance troupe, the deity, were also on ground to spice up the event. taa ka a na-agba Udoakwukwa Isuofia bụ mmụọ na-apụ apụ na-abata ị na-anya mụ na the first vice PG Isuofia nọ na nwanne nwoke na ndị ọzọ nọ ga na-azụ anyị ị na-anya ndị ndidika ọnwụ na nka nọ ya ma friends and well wishers juru ebe a ma ndị mmụọ bụ ndị na-eme ka ụṅara a na-eme na-aga nke ọma na-ekenekwa onye ukwu na-ekene onye nta ọkarịsị the PG Isuofia nọ ebe a ụbọchị taa na nwanne ya nwoke bụ ndị kwadoro na omenala dị mma, omenala abụghị ife ọjọọ ọ maka ya ka ha ji nọrọ ebe a n'ụbọchị taa wee na-agọlọfọ ọfụ ogologo ndụ na arụ isi ike ihe ọma ga-emere Isuofia n'arọ a bụ 2022 dịka abanye na ọchịchịkwa fa ga-achịcha Isuofia chịta ihe ọma Isuofia dị mma dị ebube karịa otu ọ dị n'oge a. Okwu anyị ọnụ nwanne nke m. Thank you very much, sir. First Vice President Isuofia People's Assembly. Anyị ekene ọ na obi ka iwe a na-emekwa taa. Iwe ọma na-emere Isuofia ka sịkwa na nkọ since unu bara administration. Akwa mgbapụta ka mgbapụta ya nwa asị m na ọ nwere ya na enyi m nwaanyị ụka maka na o nwere ya na-eme ịma na sọrọ udo gagide ọ dịka onye esi ka o tinye nwe mgbafọ nne ya ahụ eme ha na-apịa ya bụ na ọdịnala iwe olutala ochie olumbọsị a ji enata certificate ọgbakọta ọgwụ besa na egwu ahụ egwu nne na nne gbara ama ihe ọ tere ya ha na-ekwu okwu omenala. Thank you very much. I believe in omenala na okwu ụzọ. Thank you very much. Obodo m ụtọ na agbapụ na a na-eme ụdị ibe a taa ọ site atụ were anyị wee na uwe n'ụlọ n'ụbọchị taa mana nkele Chineke maka nnukwu ihe ọma dị taa ịkwụwa ya ohere iwee bịa n'ụbọchị taa wee na-asị ọ ga-adịrị gị mma n'aha Jizọs ọ ga-adịkwara anyị n'ihe mma n'aha Jizọs ukwu eji ebi ebe a dị mma ọ ga-eji na ya karị nke o ji bịa n'aha Jizọs ya dịrị ọnụ mma ya agwa m maazị Silas Nwaji abụ nkịta irikọrịta nke nwanne na nwanne ikwu eziokwu na ikpe ziri ezi na ịtụ egwu Chineke
ịsọrọ enu sọrọ ana sọrọ ibe abụọ anya sọrọ ọkụ dị na traditional Nwokedi nke tiri aka n'ihe a na-eme asụ ma ọ gadịrị ya na mma ise traditional Nwokedi, the ambassador of Igbo tradition and culture na na mba ụwa niile gba gburugburu onye na-eme nke afụrụ n'anya na-ekwuchitere ọnụ ndị tradition omenala Igbo na mba ụwa niile gba gburugburu onye tiri aka n'ihe a na-eme taa. Thank you very much. Akaji ọ ga-amụta nwa ga-aba uru Akaji ọbọ ọ bụghị nke nwa ga-awata ibe nri ka anyị na-ekwu ọ bụghị nke ji amụ ya ọkụ n'ụlọ Akaji ọbọ anyị ekene o asụ m na ibe anyị eme taa ka nkọ ife niile o tiri aka ga-abụ sọsọ mma mma Akaji ọbọ ya gazie aka n'iji ọbọ nnọọ rinne fa na-eme taa bụ mmemme a na-eme taa ọ dị anyị mma na dana ka a na-agba Udoakwukwa Nkwo Agu ka a na-agba tata anyị wee sị na ihe ọma ga-eme anyị na ihe ọma bịa ga-adịrị anyị na ndị ọbụla bụ ndị bịara maka mmemme Nkwo Agu tata na ha ji afọ ife ọma na banaruo na be ha anyị na onye ọbụla bịaranụ ihe ọma gabere na-emere mkpụrụ onye kụrụ aka ji ọfọ ụdị akara abụọ gbanye akụrụ anyị ekenekwe mmemme ọ na-aga ka o si kwadebe ya ị ga na-aga n'elu ebe ọbụla ya na-eme ihe ọgụ ọwụ onye na-abịa ndị na mmụọ ga na-edu gị na-akwasịrị gị Akaji ọbọ
tebụl ndị ọdịnala akụrụ Isuofia ka anyị nọ ya. Anyị kelekwa biko ka anyị mara afọ m wụ Ifeanyị Chukwu Okeke nọrị nne biko kedu tebụl ọ na-anọ n'ibe ya ndị kedu pozishọn ị n'ọgbakọ anọ ya? tebụl a bụ tebụl anyị bidoro ọhụụ ndị ọdịnala akụ anyị were bịakwute nwanne anyị nwoke onye aka ji ọgwọ ka anyị bịa n'ọdịna ya n'aka a sị na mmetụta ahụ ka ịkpụ nwanne ife anyị jiri bịakarị ka anyị bịa buru ya mana ọ na-ewute anyị na ndị isi anyị abịabe mmadụ dịka oriri a na-atụ anya anyị na-atụ anya mmadụ ka eji abịa nna anyị ahụbeghị mana anyị mara ha ji abịa ibe anaghị adụrụ dabere otu ọbụla amaka ekenere Chukwu ka nna ya wụsịtara mmụọ ya na-eti maka nwanne anyị ka ọgwụ anyị na-asị na Chukwu mere ebere ya kwuo mmadụ na-afọ onye esikwa outside gị ga nọ na ibe anyị chọrọ ọ na-aga aga ọkọ na-agọlị ya ụfọdụ na-agara ya ogologo ndụ na-adị isi ka o were nwee ike iletu ibe mmụọ ibe dị ya niile. Thank you very much. Isuofia nọ n'ibe gosi na omenala ewerekwe n'ọnọdụ omenala wee isi kemgbe mana ọdụ ka anakpụrụ ụla ọdụdụ bịa n'ibe mana kịta ewerego ibe ruole ịmakwa ibe a na-elebe ọkụkọ Igbo bifo 15,800 ma kịta 7,000 mgbe nwe kịta 7,000 nyawo 500 kịta ibe ọ nọzi otu igwe ego ya wụ na omenala men ewere gị ibe a na-eme ministri ndị na-ele ọkụ ma akwa lịa anyị kenekwe unu ka anyị mara afọ ebuko nọrị nne Otega Marine akwa ị celebretiri nne yu onye ọbụla wee sị na daị na ọkpa staịl a na-ewuzi nyawụ onye na ọ nọ wepụta ego ndị ya taa na ndụ rie ya na ndụ onye mere ibe a n'ọgba mba niile si na ibe a bụ ibe na-ewuzi Nkwachukwu kwere Isuofia Otega Marine anyị ekene since na ibe dị onye nọ na mmemme a egwuchego nwere ibe ọzọ disikweni jide nnukwu ji ibe Isuofia ji biri mighty men nọ si na-witness daalụkwanụ I feel you people. Where is Otega Marine akwa n'ofu nnukwu nwa Isuofia ji bilisi ka eme ibe ata ka o wee ihe ibe ka omenala ghara ị na nke a na-akpọ traditional Nwokedi nọ Germany ọnya tiri aka si na ibe a si mebie ya ibe ọbụla ọ na-eri o nwere ibe dịka ọfọ ị na-agọrọ ya dịka ekpere ị na-ekpere ya nwere ikwu ebe ọ nọ ya nwasịsị mebie nwere ihe ọfụ ngwa na onwe ya dịka omenala otego ndị ụka ya aghọrị anyị mgbe onye ji wee teta ụla ụtụtụ ya esoghọrọ ikwuo ma mụ nwa bete oge m ji wee chọpụta ihe na-eme mgbapụ ya ọsọ
ọsọ and ya nwa amadi ebe ahụ ọ nọ ụtọ anyị na ebe a na-eri n'anyị ka anyị na-eripịa nsogbu ya niile ọbụla nwere ike ịdakwasị ebe anyị na-eripịasị ya n'ụbọchị nketa n'anyị ebe ahụ ọ nọ ọ ga-eji ya wee bata ọ batakwa anyị na-erikọkwa ebe a ya wee ekpere na ekpe n'isi ya ọ dịghị isi mmadụ icheta ihe dịbe n'obu nne ya ana m ekene ya n'ụzọ pụrụ iche. Thank you very much. Ụkọchukwu kwere Isuofia ya gazie anyị okwu ka a na-eme na ife na Udoakwukwa Nkwo Agu ka anọ ụmụ ndị so na ekuzi mana ọ ekuzi ekwuchabeghị tata ka anyị na-enukwere afọ ya wee tata n'ihe ọ ga na-azawo Udoakwukwa Nkwo Agu Nkwo Agu chana eji akpazibe so ọ n'udo ka a na-ebe akịta Udoakwukwa Nkwo Agu ife a na-emezi taa a na-agbara ya ọfala nke ka o soro mmụọ ibe wee dị ọcha ka ibe ị na-anya bụgasị aka makasị ebe akwa ihe nke ọnwa gburu ole ọ ji so ebe a na-eme ka ọwụ ebe ha nọ ka ha wee kwara makwa na ndụ ha afụrụ mgbe mfụ ha afụrụba anyị so ichukwu maka anyị wechetakwa azụ kwewo na nwanne m nwoke wa ọga m bụ Traditional Nwokedi nke ji Emeka wee mara atụmatụ ọ tụfụtara dị mma ọrụ ka anyị adịrị anyị nke o ji akọ nkọ nwere oji aka ibe n'elu n'aka n'ala ọ ga-eme ya aka n'ahịa ya ọ chọrọ ọganihu Igbo chọọ ọganihu mmụọ Igbo chọọ ọganihu ụmụazị Igbo niile na mba niile dị iche ibe na-agwa ya bụ na ụbọchị gara nke ọma onweghị ihe ọ ga-ezizo ụmụ iwu ụmụ ga-ezizo ya ama nkanata ya ebe na-ebere ya. Thank you very much. Anyị ekenekwa ya kwa ama na ihe akwado n'ọka esikwado ya ka ọ na-aga a sị na mbido akwa na-abịa ha ma anyị tụba ha anya ị na-anya ebe kaadụ ndị mmadụ anyị atụba anya na ọya n'one a onye si ọbara na gosi aga anyị were akọwa na nke anyị ga-eme next year ga-amakawu nke a anyị ga-ezi mba dị iche iche ka enwere representative nke ya bụ representative na akpata wee gosi nọọ Nkwo Agu ka a na-akwari ugwu. Dama nwere aṅụrị na anyị na-ewechigata ibe niile ha tụrụ etu ka ọ dị mma ka anyị dị anyị abịaghị ebe anyị ri ndị na mmanya nọọ ka anyị gwa ndị mmadụ na ibe a na-eme ihe a na-eme na centuries na ọ wụde ka o bidoro na ọ dụrụ ekenere m onye onyonyo nke agụ ata wee na-ekene ya n'ije ọ bịara ebe a na a na-eme mmemme na Ogbuefi Udoakwukwa ụmụ n'ike m ọ bịaghị n'ike Traditional Nwokedi ọ na mmụọ ziri ya wee kpọọ na fon si m na ihe ya na-achọ ime nsị ya oke agaghị m agbajọ na mgbe o kwesịrị iji mee ihe ahụ ọ sị m mgbe ọbụla e nyere mmụọ ihe na ọ ga-anara ka e mee mmemme ka ụzụ tụọ na be ya ka onye ọbụla bịa rie ṅụọ ọ bụghị na ya kacha ibe ya mana sọsọ na ya si agba mbọ ịbịa na mmụọ eme ihe na mmụọ na-emekwuru ya na mmụọ bịakwutere ya tinye mgba n'aka wee na-ekene ya si ya na o mebeghị ememe a na m ekene ya ogologo ndụ ahụ isi ike mkpata ego agara ewu na ego oyibo ezinụlọ ọma ọ ga-amụta ozuoke mụta ozuoyi na ọ ga-enyekwu ya nwaanyị dị mma erubere ya isi wee na-agbaghazie mbọ niile emego 2 weeks anyị na-agbagharị maka ya wee na-asị na ọ ga-adịrị ya mma edekwuru m ya ede na ọ ga-abara ya uru na ọ ga-aka ibe ya ọrụcha n'obu ude nka na-arụ ụlọ elu na ọ ga-arụcha ya rụọkwa ọzọ na mmadụ agaghị ncha anaghị eche agụ ọ ya dị ka mana ọ ya nwa n'ime onwe ya ka o zuchaa si na ya ga-eme ya na o rie ya 1 million rie ya 100,000 onye tiri n'anya na ya ga-eme ma ji a niile ma ihe niile anụ niile egburu ebe a ma mmanya a na-aṅụ ọ Traditional Nwokedi nwoke teghete ọ ga-abalị ya uru. Thank you very much. Abịago na nchịkọta anyanwụ mmemme aka ji ọfọ kedu ka isi fụ mmemme a kedu ife melụ ọ dara ụda kpụọ ọkụ ma ndị m kọrọ
ma ndị m akpọ mmụọ ji aka akpọzuo mmadụ niile na-asị otu ọ dị taa aha ọzọ nke mere na nke eme n'aha ọzọ ya aka nke a eme nke eji eme n'aha dị aka nke eji eme n'aha ọzọ so na-asị biko si meere anyị ebere ya nabata anyị onwe ebe anyị si mejọ biko ka ọ gbaghara anyị mmadụ ezughị oke mana mmụọ zuru oke amaghị m nọọ angel of God ka ọ bụ anyị nọ igwe m na n'isi mgbe a sara anyị brain na-akọrọ anyị angel of God na ndị lụrụ arụ nna ayọ na ekpere bụ traditional Nwokedi ibe niile ọ chọrọ n'ụwa a ọ ga-enweta ya mmaji 15 site ugbu a ruo Thank you very much. Anyị kenegolo tokwala anyị afa full name Chimaloke Nwafọ Okonkwo mana ogugu si na m ji azazi nke na nke ya bụ ọgbanje Ichaka ọgbanje ogugu Ichaka ọgbanje ogugu Ichaka ọgbanje ogugu. Thank you very much. Aka job anyị ya ga-asịrị gị nwanne mmadụ ọ ga-abakwuru gị ya ga-asịrị gị nwanne mmadụ ịzọrọ ụkwụ na mmụọ na ọ bụ ihe ọma ka ọ bụ ọ na-eme ebuka ọ bụ ihe ọma ka ọ bụ ide ya ede ọ dị n'akwụkwọ ọ bụ ihe ọma ka ọ bụ na today Ichaka ọgbanje ogugu anyị kenegolo ya ga-asịrị gị ihe mere gara na ọ dị n'ọfọ Udoakwukwa Agbasi na ihe niile mere taa na ọ dị n'ọfọ